niile ji ekwere mmadụ ịbịala Germany ebe edozili ọfụma ịbịa iri ji igbu onwe gị na ji ndị amele ga-ebelata na aka welu ji ndụ gbulie ji ndụ wunye gị n'ọnụ ị na-ata ji ndụ ị na-ata ya ata na-ata ji ndụ ata maka na ewu ka ụnụ ị na-ata ji ndụ etu ewu si ata ji ndụ ijeli iri ji ebere ka ha melụ gị na ọ bụla mụ na ọdịa mma ewere okwute na azụ isi gị anụnwa dị ka ọpịọlọ supuo gị isi gị anwa na-eri ji ịbụ senator for more than 10 years nwere ofu mkpụrụ ihe imelụ the whole federal road nwere nke taịlụ nothing nwere the got ịbịa je play ụmụ sabotu anụ unu na-egwuru ochara place wee nọrọkwanụ na-edefende gị mbụsị ofu onye ga-ezuzuru plata atọ ka ihe ya unu ya ha afụ ihe ga-emenụ osu unu ofu onye n'ime unu ya ezuzu onye nna ede ka mbọsọ ga-abata ihe abụrụ ọchọ sọkọrọcha ụmụazị ha ji eme kọtụ onwe ụmụazị ha na-etere nucha ha na finance ha ji eme kọtụ ya dịka unu ya amalụ datịta nwere ọnọdụ mmadụ manụ nụkwanụ ya afọ ihe ọkwara ọchọ sọkọrọcha ofu ụkwụ ga-afụrụ afọ mme make sure na m gbajiri ya ọsọkwa ndị polisi tụrụ m egbe n'isi mme make sure na m were ofu ọkpa ga nwa gbajipụ ya make sure na ihe mekizi use of it polisi kpọrụzi ya ngaba wee kpọrọ na-aga gosi unu eme na mmadụ ncha unu je mee invite python dance operation python dance ka ewe tipịa IPOB wee were ndị Fulani kpụrụ ebe anyị niile kwopụ jezi ihe waji kwopụ na ihe emege ọtọgbuo okezie ikpeazụ onye nke ọnọdụ pesin na-ede wee welu kedu nke nwoke Ebonyi a kedu ihe ha na-akpọ ya bụ mmanya nke mmanya ya adị too deadly ụmanya ije eme ndị Fulani invite wee nọdụ ebe niile jiri ụmụ nwaanyị na-erepụ ụmụ nwaanyị bikos na erepụrụ nne gị ya ka iji wee gba nkịta erepụrụ nwanne gị gị bụ ụmanya ọkwa gị bụ ụmanya bụsị m na-eji anya mara abụ wee fụ gị ya ma ata gị ka ji nye njide gị etu a nkwele eze m kwudo gị na-arụ etu a ya ma atakala anụ arụ gị ozugbo gosi na afọtala unu dị very wicked afọtala unu mmiri unu dị very wicked nye mepere mmadụ bụ politician senate for how many years omuru ofu mkpụrụ ihe mepụtara